Akwụkwọ Ndị Ikpe isi nke 8. Ndị ikom Ifrem wee sị ha, "Gịnị bụ ihe anyị meworo anyị, na ị kpọghị anyị mgbe i jere ibuso Midian agha?" Ha wee soro ya isesi okwu ike. O wee sị ha, "Gịnị ka m meworo ugbu a dịka nke unu mere? Ntụtụkọ mkpụrụ ubi vaịn fọdụrụ n'Ifrem. Ọ dịghị mma karịa ọghụghọ mkpụrụ vaịn nke Abieza. N'aka unu ka Chineke nyeworo ndị isi Midian bụ Oreb na Zeeb. Ma gịnị ka m pụrụ ime dịka unu mere?" Mgbe ahụ, obi ọkụ ha jụrụ n'ahụ ya mgbe o kwuru okwu ahụ. Gidiọn wee bịaruo Jọdan ịgabiga, ya onwe ya na ọgụ ndị ikom 15 ahụ ndị soro ya. Ha na-ada mba ma ha na-achụ achụ. O wee sị ndị ikom Sukọt, "Biko nyenụ m ndị na-eso m n'ụkwụ ogbe achịcha, n'ihi na ha na-ada mba, ma mụ onwe m na-achụ Zeba na Zalmuna bụ ndị eze Midian." Ndị isi Sukọt wee sị, "O bụ aka Zeba na Zalmuna, ha dị n'aka gị ugbu a, na anyị ga-enye ụsụ ndị agha gị nri." Gidiọn wee sị, "N'ihi nke a, mgbe Jehova ga-enye Zeba na Zalmuna n'aka m, m ga-ewerekwa ogwu nke ọzara werekwa ụga tichaa n'ahụ unu." Ọ sị, "N'ebe ahụ rigoro Peniel." O si n'ebe ahụ rigoro Penuel gwa ha okwu dịka nke a. Ndị ikom Penuel wee zaa ya dịka ndị ikom Sukọt zara ya. O wee gwakwa ndị ikom Penuel okwu sị, "Mgbe m lọtara n'udo, m ga-akwatu ụlọ elu a." Ma Zeba na Zalmuna nọ n'ime Kakua, ha na ọmụma ụlọikwu niile ha, ihe ha ka ọgụ nnu ndị ikom na nnu 17 na ọgụ 10 ndị fọdụrụ site n'ọmụma ụlọikwu niile nke ụmụ ihe anyanwụ. Ma ndị daworo dị ọgụ nnu ndị ikom ụzọ 15 ndị na-amịpụta mma agha. Gidiọn wee rigo n'ụzọ ndị bi n'ụlọ ikwu ihe anyanwụ nọba na Jogbeha. O tigbuo ọmụma ụlọikwu ahụ n'ihi na ọmụma ụlọikwu ahụ nọ na ntụkwasị obi na ihe agaghị eme ha. Ma Zeba na Zalmuna gbalagara, o wee chụọ ha. O wee nwude ndị eze abụọ nke Midian bụ Zeba na Zalmuna, mee ka ọmụma ụlọikwu ahụ niile maa jijiji. Gidiọn nwa Joash wee si n'agha ahụ site na nrigo Heres lọta. O nwude otu nwoke ọbịa sitere na ndị ikom Sukọt. O wee jụọ ya ajụjụ. O wee dere ya aha ndị isi Sukọt na ndị okenye ya n'akwụkwọ. Ọgụ ndị ikom 317. O wee bịakwute ndị ikom Sukọt sị, "Lee Zeba na Zalmuna ndị unu tara m ụta banyere ha." Sị, "O bụ aka Zeba na Zalmuna, ha dị n'aka gị ugbu a, na anyị ga-enye ndị ikom gị ndị na-ada mba nri." O were ndị okenye obodo ahụ na ogwu ọzara na ụga, o were ha mee ka ndị ikom Sukọt mara ihe. Ọ kwatuo ụlọ elu Penuel, gbuo ndị ikom obodo ahụ. O si Zeba na Zalmuna, "Ndị ikom ahụ nke unu gburu n'ime tebụl ha dị aṅaa?" Ha sị, "Dịka ị dị, otu a ka ha dị. Onye ọbụla dị ka ogbe eze n'ahụ." Ọ sị, "Ụmụnne m, bụ ndị ikom nne m mụrụ, ka ha bụ. Jehova na-adị ndụ. A sị na unu emewo ka ha dị ndụ, agaghị m egbuworo unu." O wee sị Jeta, bụ ọkpara ya, "Bilie, gbuo ha." Ma nwa okoro ahụ amịpụtaghị mma agha ya, n'ihi na ọ na-atụ egwu, n'ihi na naanị nwa okoro ka ọ bụ ruo mgbe ahụ. Zeba na Zalmuna wee sị, "Gị onwe gị bilie dakwasị anyị, n'ihi na dịka nwoke si dị, otu a ka ịdị ike ya si dị." Gidiọn wee bilie gbuo Zeba na Zalmuna, were ihe niile yiri ọnwa nke dị n'elu kamel ha. Ndị ikom Izrel wee sị Gidiọn, "Na-achị anyị, ma gị onwe gị, ma nwa gị nwoke, ma nwa nwa gị, n'ihi na ịzọpụtawo anyị n'aka Midian." Gidiọn wee sị ha, "Mụ onwe m agaghị achị unu, nwa m agaghị achịkwa unu, Jehova ga-achị unu." Gidiọn wee sị ha, "Ka m rịọ unu arịrịọ, nyekwanụ m nwoke ọbụla mgbaaka nke ihe nkwata ya." N'ihi na ma ha nwere mgbaaka ọlaedo, n'ihi na ndị Ishmel ka ha bụ. Ha sị, "Anyị ga-enye ha nnọọ." Ha wee gbasoo uwe tụba n'ebe ahụ nwoke ọbụla mgbaaka nke ihe nkwata ya. Ọtụtụ mgbaaka ọlaedo niile nke ọ rịọrọ wee dị nnu shekel ọlaedo 4 na ọgụ 5, na-agụghị ihe niile yiri ọnwa na ihe niile a na-akwụba na ntị na uwe obodo niile nke dị n'ahụ ndị eze Midian, na-agụghịkwa ihe ịnya n'olu niile nke dị n'olu kamel ha.
Gideon wee mee ya ka ọ bụrụ efọd, guzo ya ọtọ n'obodo ya bụ Ofra. Izrel niile wee soro ya na-akwa iko n'ebe ahụ. O wee ghọrọ Gideon ghọọkwara ụlọ ya ọnya. E wee mee ka Midian rụọ ala n'ihu ụmụ Izrel. Ha ewelighịkwa isi ha ọzọ. Ala wee dị jụụ ọgụ afọ 2 n'ụbọchị Gideon. Jerubabel nwa Joash wee jee biri n'ụlọ ya. Gideon nwekwara ọgụ ụmụ ndị ikom 310 ndị siri n'ụkwụ onwe ya pụta, n'ihi na o nwere ọtụtụ ndị inyom. Iko ya nwaanyị nke nọ na Shekem, ya onwe ya mụkwara ya nwa nwoke ọgụ aha ya Abimelek. Gideon nwa Joash wee nwụọ n'ezi isi awọ. Elie ya n'ili Joash bụ nna ya n'Ofra nke ndị Abiezeri. Ruo mgbe Gideon nwụrụ, n'ụmụ Izrel laghachiri soro Baalim na-akwa iko, doro onwe ha Baal-perit ka ọ bụrụ chi. Ma ụmụ Izrel chetaghị Jehova bụ Chineke ha, onye na-anapụta ha n'aka ndị iro ha niile gburugburu. Ha emeghịkwa ụlọ Jerubabel bụ Gideon ebere, dịka ezi ihe niile si dị nke o mere Izrel.